ụmụnne m udo dịlụ unu anyị chọrọ obi nwanne ụmụnne m udo dịlụ unu na mgba ọlụ ekwensu agha nwanne na nwanne agụleri na ọmụleri onye bụ n'ibi ya na onye bụrụ nwanne emelalụ
dị nwanne ụmụnne m udo dị n'ụwa.
ochi na nwata ochi na nwa n'ime Aguleri anyị chọrọ udo onye ma Basilu Iwoba honorable nwanne m biko ka ị chọba n'udo oyibo ọbịa na-esodo ọkwụlụ ka ndị Aguleri anyị chọrọ udo Rafael obi dị mma odumodu anwụlụ ndị Aguleri nwanne m ka ị chọba n'udo ụbaneze zụgbara ụlọ chifafesu sobi Igbeke igwe zụgbara ụlọ na anyị chọrọ udo eze ike dị ndị achala niile anyị chọrọ udo onye ma Francis nwaka mma udo ego mmiri na na-achala chaba n'udo n'ime Aguleri na Aguleri anyị chọrọ obi nwanne ụmụnne m udo dịrị unu onye ma Samuel Nwobi onye managa udo ka anyị na ya ndị Aguleri udo ka mma ọgụ na mgba gịnị sela ọgụ na mgba ọlụ ekwensu agha nwanne na nwanne Aguleri na Aguleri ihe obi bụ anyị ọkpara Nani Fancy International Legacy Record Medicine Elezi Mwangu Nobi Shinya Lugo Naka Ibudu Okoye Omelo Ranabi Ghana Investment Limited anyị chọrọ udo ka mma onye ma Peter Nweke Osume oyimo Osume afa Ebube Dike na Delta Operation Manager Ghana Investment Limited Ukulele Boto ụmụnne m udo dịrị unu udo dịrị unu anyị chọrọ obi nwanne ụmụnne m udo dịrị unu Nigeria Limited
mebụlọra n'ọkịja o ezi oyi n'ịga n'ihe oyi musa na-emụ n'okwu blessed money with the blessed money oyi ma eze chi nyelude n'ọzọ obodo n'ịga n'ihe amụta mmiri na-ezo lọra na ụmụ dị ọka Benegruz limited oili minista nwanne m n'ịgali kedu maka chi nwata kwakụ oyi mụ bọọlụ nwe bụ ọnụ politiks odogwu onye ọmanụ ụmụdo nnukwu abịa ka nsi onye nwere ewelite onye dị etu mmanwụ onye si ike bụ na nwoke ya emeso onye abacha mgbala mba ama onye ukwu oyibo ya ezugbo nke abacha ezigbo Gladys Amaka Okoye ocheze nwanyị ọma asọmma nwanyị ọma osibịa nwere ndị chọrọ ọgọ n'egwu a Emeka nụrụ m ma Germany ka o nwere isi ọnọdụ akụnesi obi ike uru ọla ka o si bịa onye ọma Lord Martins nwaka akwụkwọ siri n'ọkụ ụdọ n'Imo steeti oyi mụ na ọ ga-adịrị gị mma Germany ka nwere isi ọnọdụ ụmụnne m udo dị n'unu anyị chọrọ obi nwanne ụmụnne m udo dị n'unu Salogwu nwanne na nwanne ogene salogwu na mba ọlụ ọkpasu agha nwanne na nwanne akụleri na ọmụleri Gani Gana Commissioner Honorable Commissioner Jehovah can see you and you should know. Egwanye dike n'ọchị ahịa nwama obodo n'ime Muleri ụmụnne nka ijeke n'eze egwanye dike n'ime ezigbo igwe nwanne Olisa John Matamu Wamo Kenali Mondo Soleze Obi Odoyi Ezude Nokuzu Kobe Onyomani Igabe Boniface Ngorozulike
Sonny Black Okulore ni Agulori Sonny ni Gadi Ewo Zamezina Umundo Zamezina